oge IB na Kaduna nkwado ije show abani my mom na ebini obinie o mepere m ụzọ mpụọ gaba show na abani mbata onwe sign ji akọrọ ya aka nke ọ dị aka ọ bịakwa imago mepee mbata afam bụ Stanley Chibunna Julian Zimo abụ m onye Anambra State amụ m n'ugwu Hausa nne na nna m bi na Kaduna so ebe a ka amụ m ebe a ka nto ọlụ ịkpa ndị mmadụ ọchị bụ ọlụ dị very exciting ọ ka na gather imago akọnuche and people's consciousness ndị mmadụ amara n'ọlụ mmadụ na-alụ jiri bụlụ mmadụ aka na afịa n'ọlụ ndị ofogere ọlụ ndị na-abara uru ọlụ ndị na-amara ife fachọ but it seems na Nigeria m ga-asị gị na ndị ọzọ kara ghọta ya karịa ndị Igbo ndị andịghị ka o ji dịka Lagos ọ bụ ebe onye ọbụla na-eme ọrụ anọ because imago ha na-eme nzukọ ha maka esi eme pati ha na-anọkọ nwa ha gbajie eze akpọ pati ịlụ ọrụ ọ gaghị si gị na ozugbo akpọ pati bụ edu oge obi but n'ala Igbo anyị ka bidoro ịghọta ọrụ a but ọ dị huge and for mụa n'ala ya ejiro m ọbụla taa ka anyị sira nga ala ya na nwatakịrị oge mpe ka ndị niile mụ na atụkọ mana Chibunna bụ onye na-amago onye egwuregwu onye na-akpata ihe ọchị so mgbe aka m bido na-agba ndị ma m ihe aka ncheghero ọrụ a achọrọ m ịwụ actor achọrọ m ịwụ comedian achọrọ m ịrụ ọrụ ga na-enye ndị mmadụ obi aṅụrị my father alakichara the idea because ịmago ndị Igbo ọ bụrụ na ị da azụ afịa ọ ịda igoro akwụkwọ wuru onye ọrụ oyibo ada akpọ gị mmadụ but mama m kacha aghọta nọ ihe a ka m chọrọ ime so enweta more support from maybe my mother no than my dad and esi m na church bido esi m n'ụka from drama group abịa m ụzọ gbaa bọọlụ ịmago because ebe nto n'ugwu Hausa ọ bụ na ịda azụ afịa azụ onye Igbo ịgụ akwụkwọ wụrụ onye 95 ọ bụ na ịda ịbụ a ịgba bọọlụ o nweghị isi da na ịmago ịchọzie ihe ọzọ your talent ga-enye gị but I was more drawn to ịmago ihe onyonyo ide ịkwado ya so na church can see bido so my support was more on mụ and my mother then of course my church group and my peer group so ihe gbasara entertainment na Nigeria ọ dị vast ọ dị enwe areas kanko and because na ngolo ịmago ihe onyonyo n'ụlọ akwụkwọ go ya ghọta dị ịmago the basics form pụtaba ndị Igbo ga-asị gị ada akwụ ofu ebe ekili mmọnwụ so ana m efiri ọnụ na ama njakịrị well stand up comedy ahụkwa m trained actor na-eme ihe onyonyo ahụkwa m ịmago a producer na-ede nke m na-eme n'arọ 2020 shortly before the pandemic bido o nwere award a na-eme award bụ maka ndị onyonyo ebe a na-akwadoro ndị onyonyo asị ha daalụ maka ọlụ ịlụ that year 2020 emeriri m award best actor in a comedy movie and of film Igbo English ime smash and award eji akwado ndị kacha eme mago kacha eme ihe onyonyo n'Africa niile and for that year ọmụwa meriri ya
Emego mo tutu ihe onyonyo. Mango tanguzi ọnụ ndị mmego. But nke kacha di m n'obi, nke nkacha chete. Nka ji mere award a fair wolf smash. Mago o akụkọ group of ụmụaka Igbo na agba mbọ na akwado no nwanyị. So their journey from Imago bachelorhood to Ijoku nwanyị, you know, and at the time Maria, I wasn't married. So I could relate to the story because I was a bachelor at that time, you know. Because I'm Ayaka, I'm in Enugu, Kabo Moa, Peter Dochi, Tana, Adelana. Challenging man and when at the industry, or kanko. So come now way down to just comedy, yeah. So content as comedians, they freely assessed. It is the most freely assessed content in the industry. So can you give example now? I'm sure my video on YouTube now, and I'm egu flavor then at the background. I got strike here down because all copyright imago egu flavor. So I'm right in a video with egu flavor. Betty, only also post my video online. Akwa you gonna fam cheno monwe. And the rich comedy content or the far carries so many other sectors in the industry. So obuna ogeme in the near future onwa ebido ide accountable as to ebe content I neje onye na watch here ego na akwu mbo na watch here. Because the average Nigerian in na ekwentia iga for free comedy content omado onye nwe or da akwụgwọ review ya na WhatsApp ka na eke or na agafa ana etu gafa hey he funny but onwe dey go na bataga akpa, you know. So anom na stage now adama agbazi egwu a ka akọrọ maka amam ka isi agba egwu Adama mati njakịrị ka emu amụ ama m ka esi ama njakịrị kama achọrọ m ka value ka ego bata m na akpa ka ị na-amụ amụ. But you know it is coming to come on nwayọ very soon imago our content again with value e download o ịkwụ ụgwọ e watch kwano ịkwụ ụgwọ so that ka ị na-akpa amụ a ka ego Diana, because you know if you know so iye gbasara comedians bo industry na ugwa can grow. Iye gbasara imago acceptance comedy, you know, on the global stage. You know if na ndi na agwegu you know ndo tu Burna Boy na Whiskey there, you know ebrugo di egwu banye imago all across over, you know. For comedy, we're not there yet, you know. Kansi Kubo, Nambra saying it's coming to come. The barrier kajiani, and we're still trying to get over that barrier. But Ogabia, you know, Ebu Ayapugo. Our movies now, Apobago Wayo. Mbogi Gelu, comedy I guess. It's because you don't sigina. Our story is the more organic and naturally funny. So it only take that time. That one person, Trevor Noah, Apugo, Bula Akoko, Apathy, na the South Africa, tinye na the global picture. Ome the global attention, Bata South Africa, Anano, Akokoha, and their stories. Our stories are funnier than Apathy, or the funnier than Akokoni in ensure the average story on in Nigeria. Our day-to-day lives bo ihochi. But Ogewokwa, it break that barrier. You know, a lot so now fighting, you know, against us. And you more platform, and you more big, you know, companies now be here, you know, a poachy talents. But Ogabia. Ogewa nyogi. But I gave me. And I'm go. And I go tours abroad as well, you know. We also tour, but I got the tours. We entertain
ndị buy no in diaspora anyị adịghị enwe the space or avenue to entertain the mixed larger crowds. But again, ndị buy no abroad kapanko in numbers. Talk Canada early this year, and it was amazing. Ejem Winnipeg, Ejem Calgary, Ejem Toronto, Ejem Ottawa, Ejem Montreal. The turnout mago nyem obi aṅụrị na hope di. Nwa gị totesi gị na ọ chọrọ ịrụ ọrụ onyonyo na ọ chọrọ ịbụ a comedian. Happier. Ọ bụrụ ọrụ ndị ọfọgịrị a na-aga n'akwụkwọ mụọ ya amụọ na-arụ ya mago as a means of livelihood. Ọ bụrụ ọrụ ndị na-amaghị ife fachọ. In short, ịbụ a comedian bụ na ị ga-ama akwụkwọ na ị ga-ama ihe ị ga-adị very very intelligent to survive na this business. So ọ bụrụ ọrụ ndị mago ndị ofogiri in quote. Ihe m ga-agwa ndị na-achọ ịbanye ọrụ a bụ na ọ dị very ịdị good n'ime ya, ịdị creative, because all space ndị very vast in thinking, spot on, spontaneity, you got the creative. For as long as in there you're bringing in value to the industry, enwe space ebe gano. But ọ bụ na ị na-abịa ka izuru nke anyị megoro eme je na-akọsasị again ọkwa that same thing na-ekwu maka copyright. Mmadụ ga-eburu joke ndị ka crack ya, but manga event ga-agụ egwu flavor or gụ egwu finomba. So ọ bụ na ị na-abata the comedy industry with your creative juice to add to nke anyị enwe, you're welcome, space dị. But ọ bụ na ị na-abịa ka izuru nke anyị megoro eme je na-akọ a man last. So above all, you got to be very creative. For comedy, Adam Mochiamu, on a day no bara. Papa Morum na matan jakere. So if what Adam, if pam, so all them no bara. So in most cases, ana mokwea mota, but onye denaro and onye mononkiamu. Imago igama na obro of ife. So echi bata no, the creative nya a value bata, add value to the space. Abana zunu nka emere eme na akosase. Above all, kubaka goto. Be content no mwegi. Uwaboge nogi. Mboge giru. Echake jilungayo.